It is smoking. But last year, but the worst day in my life. I told me there's no one about 2025. So in my last year, I'm sorry, the highest seed. My dear, my name is Moonlight. I'm a man of God, a full-grown man of God. It's supposed to be everything. What you call? The man who going to allow Christmas. Nah, no was no experience here. When you want to see now, that one only have a special child. Run. Now we make here more meaning na mali. Una ka akọ pastor n'obodo a. Ndị pastor ya sị na gị je sie nni, butere ya na ndị bịa na-eri. Ngwa abụ mmadụ agụ a na-agụ ike na ndị be. You are so special, but the problem with the man already. I'm telling you honestly, if you can give the Spirit of God chance in your life, and you can obey the commandment of God that comes through me. Believe me, maybe get within next 2 months. Okay, unbelievable. It's in a book of this guy. The angel mbekota nwoke ma. Ona ko sigi oku. O me obey in ihe man of God gwara ya. Nya, udungozi mbekota familia. Isi ni ndị pastor. O say so isi na agba nọgidere ebe November mkpọ ya say pastor amagwa ife na-eme. O sị m na God ọ na-serve the God of 11th hour. Na nkwulu oda. Ihe na nwa gị bụ aro gị. Only if you can. Chineke sị gị I get support if you na-eme with you na-akpọ provoking seed. Yeah, okay. Arrow the year God has made for you. So the only thing you have to do now is to support whatever you are doing with the what we call provoking seed. Support it with everything. Onaga. Now. Ngwa bụ onye mbịa always know last year. Ma bụrụ na gasịkwa. Ogife na ode ebe a. Ị mara onye? Inweta ka mbụ onye ha the last year, ọ dị knock ya atacha gbuo n'ọnụ. It is smoking. Akwụkwọ monyori. Hey! Alụmaka! Eboda, ngwa gị efugo. Onye na-afụ ebe a, enwelugo m obi chest ya mgbọ. Ya ni na-eme miracle ka na-akọwa. Agba ma egbe gbugbu ọbala. Oye, what in Chineke this seed? Eh? Believe you me, my brother. Ije na akwụkwọ this guy. That time ewelu Daniel tie no crocodile. Ogwa. Imagine make crocodile je me na tahia ekichi on. Oga o seed crocodile all lion o. Okay, lion. All lion. Okay, lion yes. Exactly. Pastor ka fa ile. One light. That seed o seed on so. Ihe menwula anyị miracle ebe a ka ifu. Ije na akwụkwọ this man sị gị anwa na onye nwe anyị. Anwa na anwa go. Anwa menwula anyị Miracle ebe a oga anyada nya first time wa say 100,000. nye so ye seed. Emira gị chọka melon. Okay. Otu ino kita na like eke akwes na lion ni ya ba wuni ma ebe agụ nọ. Onye baya it's my Michael. Nsogbu adịrọ. Eke ụdọ n'aka kita na eke ụdọ ya to ewu onwe yi. Let's go side. Ụdọ. Because eke ụdọ kita. Ma bụ na mma atọ ihe ụdọ. Nye Chineke ihe na luri ya. Watch ya n'ime ndụ gị. Ịba na nsogbu pụọ. Eke arụba ụdọ. Bobby. Now. Ito nkwala na ụda, oga. Ito nkwala na ụda. Mụ anyị dị on dekpa. Okpuru ọnụ. Ọ catch ko transfer ke. Obodo break nke ya wụrụ issue. Ego ya bata ya aka. Gịnị ka onye si tinye nke ọ na nya ọmụ bi anyawa. Ọ ko kisi ni keke happiness. Ọ dị na ka dị ime na. Ya dị tinye hie nya, besie ni ike. Onye na-eki ya ka bụ onye ori, abụrụ m onye ori. Ego ike ebi. Mbegara ka ya. Ọ tachi atachi. Nwude ka na kwa azụ. Ndị one bi ya. Kendi bi ya.
Aboko Monyori. Aboko Monyori. Hey, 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 Jesus. Aboko Monyori, Victor.